Ọ dị mma ọka bụkwa n'ihe mmemme Good Morning Anambra ka anyị nọ na ya taa. Anyị nwere ọkpụrụkpụ okwu ọzọ anyị na-aga ga-eji wee nọkọ n'oge dịka oge a nke akpọrọ ndị ntorobịa na ndọrọ ndọrọ ọchịchị. Anyị ma nọ ndị oyibo si na-enwe sizin ihe ọbụla. Oge anyị nọ na ya bụ oge ndọrọ ndọrọ nke anyị makwa na Satọde na-abịa abịa na anyị ga-eje ntụli aka ndị ga-abụ gọvanọ n'obodo anyị dị iche iche na ndị ga-abịakwa na nọchite anya anyị na steeti asembli. Ya mere anyị ji nwee ndị ntorobịa ndị ume ha ka na-anụ ọkụ sonyegolo anyị na ụtụtụ a iji wee nebanye anya na isiokwu a anyị na-ene anya. Onye mbụ bụ Comrade Chukwuma Okpala Ezeukwu. Comrade Chukwuma Okpala Ezeukwu bụ Chairman Ohaneze Youth Wing nke Anambra State. Anyị na-asị gị nnọọ rinne Anambra. Anyị nwekwazili Comrade Nonso Orakwe. Comrade Nonso Orakwe bụ convener Not Too Young to Run nke Anambra State. Mana asị na ndị ntorobịa ga-achọzi ndị ọbụla ha na-anụ ọkụkọ ime ha na-anụ ọkụkọ ndị baya ka anyị nọ ya n'ọnụ. Adị mma nnọọ rinne. Ama mma unu ejekọkwa ntụ n'ụtụtụ agụ na aka ga-eje eje. Mụnwa ka ga-eje eje amarọ mma. Mụnwa bụ onye ana m ekpe Pentikọstal, anya dị egbu ntụ. Okay, ọ dị mma. Ọ ka bụchafụ ihe a ka a na-eme. Ngwa isiokwu anyị nwere n'ụtụtụ a bụ ndị ntorobịa na ndọrọ ndọrọ ọchịchị. Nọnso ka mbido kene n'ebe ị nọ ka ịkọwakenala anyị ọnọdụ ndị ntorobịa anyị n'ụbọchị ndị a gbasara ndọrọ ndọrọ ọchịchị. Ọ ezigbo ajụjụ ka ọ bụ bụrụ ihe magburu onwe ya na ọ dị mkpa na anyị ga-enebe ya anya tata, maka na mgbe gara aga arọ ndị gara aga kpọọ ya arọ ọgụ na ndị otu ya gara aga, ọ na-abụ asị na ndị ntorobịa bụ ha nwa ga-achị ma ọ duwe obodo n'ọdịnihu. Nna m gwara m ya and ọtụtụ ndị okenye gwara m ya, tiri nna m nwụọ afụrọ m ebe ọ na-edu ihe nwa, n'agbanyeghị na ọ na-edu famili ya, mana ị na-ejeri anya na ndọrọ ndọrọ afụghị m ya, mana ọ masịrị ya. So till today o wee bụ na ọ bịa chawapụtazie ife. Otu o si wee chawapụta bụ na abịa nebanyebe ya anya, mmadụ abụọ atọ anọ nwee ọgbakọ na Abuja wee nebanyebe ya anya, nke Chukwu so mee nsoro na ndị nebanyere anya na Abuja mgbe afọ. O wee na-eto a na-agwa ndị ntorobịa pụtabanụ na oge abụ oge nke anyị, oge abụ oge nke anyị, ka anyị mama anya ya ga-ahazi ihe ndị okenye anyị mebigolo emebi na ihe banyere ndọrọ ndọrọ. O wee luo tata o wee chawa na ụdị o si wee chawa, nke na nsọtụ ebe niile na obodo anyị bụ Naijiria tata na ndị ntorobịa na-azọ ma president ma senator ma senate ma House of Assembly, House of Reps, House of local government chairman and all of that. So otu a ka o si wee dị na nsọtụ be anyị niile. So ọ nnukwu ihe bupụtara ndị ntorobịa tata a na-ekwu okwufa na mba ụwa. In fact, Naijiria bụ ihe bidoro ya, mana tata ọ bụzi mba ụwa a na-anụzi ya na mba ụwa. Ndị anyị bidoro ya, mana ndị France bụ ụzọ nala anyị ya mee onye ntorobịa onye isi n'obodo France. A na-emekwa Kenya na-eme nkefa, and so many other obodo dị iche iche na nsọtụ ụwa niile. So nọ nnukwu ihe ka ọ bụrụ ndị ntorobịa ha na-agbakwa mbọ kịta. Nke a ndọrọ ndọrọ ga-eme na Satọde, ịfụ na ọkwa ndị ntorobịa jụrụ ebe niile. Anambra ketara oke na House of Assembly, ịfụ na ha ga-esokwa dọpụ ya. Ama m nwere ndị okenye nọ na ebughị ibu. Abịakara ebe ị nọ Chukwuma, na-asị gị kwe n'uche nke gị, ọ dị gị ka ndị ntorobịa apụtago otu ha si wee kwesị ịpụta n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị n'obodo anyị bụ Naijiria, ka arapụ France na ndị ọzọ n'obodo anyị bụ Naijiria? N'eziokwu nakwa n'ime mmụọ, anyị akwadogo, anyị etetego n'ụlọ ugbu a. Oge agago mgbe a sị na anyị bụ ndị ga-edu obodo anyị echi, and echi anwa ada abịa. Yes. Ọ dịka dị okwu mbụ ọ bụbụ awụwọ, okwu ekwula ekwu anaghị eme, mana ka o si dị ugbu a anyị adịghị ekwuzi ekwu, anyị na-emezi eme. So anyị etetego.
mezie ma ọ dị mma na ntụli aka enwere na Satọde na-abịa abịa anyị ma na nke emebula eme na enwere onye na Lagos enwere onye ntorobịa buru igbe eji atụnye akwụkwọ kedu amarọ m unu ekpokọtago ndị ntorobịa wee kọwara ha mkpa ọ dị na ọ bụ ozi ha na achọrọzi ka ọ bụrụ ịmana si na ọha na-eje amabu akpati ha na-eke a na-eji uze eje eme talks ka nsụọ ya n'oyibo ka ndị be anyị wee ghọta ọfụma onwego kunsi wee nwee ọnọdụ unu kọwara ha nekwa mkpa ọ dị na ha abụọzi ndị a ga na-afụ na ụzọ nke ọzọ na ka ọ bụrụ ndị a ga na-afụ n'ụzọ nke kwụ ọtọ n'ihe gbasara ndọrọ ndọrọ n'ime obodo anyị bụ Naịjirịa. N'ezie anyị bụ ndị isi na ndị ndu ọhaneze ndị Igbo Youth Wing Anambra anyị emego ọtụtụ programs ebe anyị na-agwa ndị ntorobịa na ugbu a abụghịzi mgbe ndị ntorobịa na ndọrọ ndọrọ ọchịchị na-adị ka ọkụkọ na egbe ma ọ bụ oke na pusikat. Kịta bụ mgbe o doro anyị anya na ọdịmma obodo anyị adịghịzi n'aka ndị nna anyị, ọ bụ n'aka anyị ka ọ dị na ọ bụrụ na anyị emeghị ife anyị kwesịrị ime bido kịta ruo na ọdịnihu ife ndị ka ebe afọ 5-10 na-abịa abịa, ọ bụrụ na anyị nwa ndị ntorobịa nke taa adagokwu dịka ndị nna anyị si wee daa, so na anyị agbago mbọ ka ndị ntorobịa mara ndị nna anyị adago, ndị nna anyị enwe olileanya adịghịzi ebe ndị nna anyị nọ n'ime ka obodo anyị dị mma. Anyị bụ ndị ntorobịa bụ ụmụfa, anyị ataka afụfụ ọ bụrụ maka na fa agbaghị egwu fa ọfụma. So anyị na-agba mbọ ka anyị nwa bụ ndị ntorobịa taa gbaa egwu anyị ọfụma ka ndị na-eso anyị n'azụ data n'afụfụ anyị na-atụ ugbu a. Ọ dị mara nsama m ikwenye n'ihe a okwu achọrọ m ka anyị ghọta gị n'ọma otu ndị nna anyị na ndị nna anyị adago ka ọ na ha emetachara otu ha si kwesị na uche nke ma ọ bụrụ na fada chachara maka na anyị neba anya na onye chọrọ ịkpọ egbe ọ ịkpọ ogene otu Igbo si asụ ya one egbe anya n'ọdụ ya bụ na o nwere ebe anyị ga-ebido and ebe afọ anyị ga-ebido bụ ihe ndị oyibo na-akpọ ka ife a na-akpọ ya mentorship. So mentorship ahụ ihe anyị ga-amụta n'aka fa bụ ndị nna nọ ebe afọ already wee nwee ike welu na-azọnye maka na mentorship ahụ nwere ụdị dị iche iche. Ụfọdụ n'ime ndị ntorobịa na-alụ PA, that is part of the mentorship anyị na-ekwu okwu ya wee na-amụta efughị ya, mana ihe anyị na-ekwu okwu ya ha amụta na nke ọjọọ ya and anyị na-ekwu ka anyị chịwa obodo abụkwa nnọọ ka anyị kpokọrọcha ihe niile dịzi n'obodo. Ọ ga-enwe ebe ndị nna anyị fa ga-anọ especially n'akụkụ advisory role nke ndụmọdụ nwekwazi ebe ha ga-anọchakwa na ebe dịkwa ha mana nọmba ha karịsị na nke ndị ntorobịa wee karịzie nọmba ha karịrị na nke ndị ntorobịa ha ga na-agbaziri anyị maka na onwezi most of them now enwero ikikere ọ ike amaghị ka esi eyuzu teknọlọji that is nke ụmụ ife anụwa welo nke gbara n'anya ya kịta nke nyanwa na-achị ụwa. So ọtụtụ n'ime ha amaghị maka ya, ọ ndị ntorobịa ahụ na maka ya and ka anyị nwee ike jenwu ebe anyị na-eje ịmanụ ndị ntorobịa ga-emenwe ife dị. Ọ dị mma biko ọ bụ na ị na-esonyela anyị na-enebanye anya n'isiokwu nke na-asị ndị ntorobịa na ndọrọ ndọrọ ọchịchị inwekwazili ohere isonyela anyị na akara dị na onyonyo gị biko ka iweli ya wee kpọọ wee tụnye ọnụ n'ihe a na-ekwu. Ọ dị mma n'ọzọ ka anyị bịakwa ebe ịnọ ọzọ anyị na-ekwu okwu ndị ntorobịa na ndọrọ ndọrọ ọchịchị. Ama m na onwe ndị ntorobịa ọ masịrị, amago m ụfọdụ ndị si na ọ ga-amasịkwa ha na ha tinye aka na ndọrọ ndọrọ mana o nwegasị ihe dị iche iche na-adọchi ha azụ. Asị n'ọnụ oyibo challenges most of our young people are facing ihe mee na ha nwere ike ịbanwe politics na ndọrọ ndọrọ dịka o siri ekwesị. Ị nwere ike ịgwake na anyị ụfọdụ ihe ndị a dịka enwere ego na ihe ndị ọzọ ya na ụzọ anyị ga-esi wee mee ka anyị fụ na ndị ntorobịa pụta n'ikem ịbanye na ndọrọ ndọrọ. Well, ihe dị na ya bụ ife bụ na ndị ntorobịa dịka afafa si dị na-achọba
ọcha si bute ọcha ha ọsị bute ya bụ anyị anaghị enwebe ndidi anyị mere eji akpa ndị ọkpa gbara ọsọ ya bụ onye pụtalụ si n'ụlọ akwụkwọ pụta ozugbo banye ka o jee mmabute ya ka o jee chiba ozugbo ọ ya ala ya ahụ mana onye pụtara n'ụlọ akwụkwọ nọrọ anyị politiks ndọrọndọrọ a na-eme na ụlọ akwụkwọ na ndọrọndọrọ a na-eme ma apụta n'ụlọ akwụkwọ anaghị abụchaba ofu mana nke afọ bụ ebe ị ga-esi bido ma ọ na ime n'ụlọ akwụkwọ mana ịpụta inwe ndidi ka ị wee nweta amamihe dị na ya mara ka ị ga-echizi wee so ya mana ọ n'ime nwunye otu afọ ịpụta ọghọ onye ahụ ahịa onye na-ejere ịmụ Anyị aka anyị kwuru mentorship. mentorship a then nke abụọ ime ka ikwu metụ gị aka bụ ego so onye enweghị ego onye anya ka ọ ga-esi gbata fọm gbatanya bụ akwụkwọ a ga-eji welu Ka anyị mara anyị n'ebe a. Ụtụtụ ọma. ụtụtụ ọma kedu anyị na-akpọ nụ kedu afa gị n'ebe isi akpọ dike Isi ọka akpọ dike ngwa gaa n'iru. dike biko Ọ dị mma dike darị nna ya anụghị ihe ikwu. dike daalụ maka na oge na-akwazi Oge adị ọzọ n'ọsọ na nchịkọta. ihe nke ọzọ bụ na enwelu ndị ntorobịa amaghị aka nri amaghị aka ekpe ha amaghị ihe bụ ndọrọndọrọ a na-ekwu okwu ya mana ihe ha chọrọ bụ na o nwere ihe a na-enweta ebe afọ ha chọrọ ije wee jee nweta ịda n'ụdị ego ma ọ n'ụdị akụ na ụba ma ụdị ihe ọbụla ya bụ ihe abụgasị ihe chere ha aka mgba ha nwa na onwe ha amaghọ and abịa n'anya another thing chere ha aka mgba bụ na o nwere ike ọ bụrụ na mmadụ ga-ezipụ onye ntorobịa dị otu a ka o nwee ike mee gịnị ka o jee zọọ ndọrọndọrọ eke ihe a ga-enweta na ya ifu ya mana e nwere ndị ntorobịa ghọtalụ ihe a na-eme mara ihe a na-eme pụta ka ha so dị n'ihe a na-eme ọ dị mma Comrade Chukwuma biko na nchịkọta ka ndụmọdụ ị ga-enye ndị ntorobịa gbasara nhọpụta a na-eji ime na Satọde na-abịa abịa ka anyị wee chịkọọ biko ndị ntorobịa ndụmọdụ m na-enye anyị bụ ka anyị gbaa mbọ pụta ọfụma pụta bịa tụọ akwụkwọ ka anyị gbakwuo mbọ kwalite udo ka anyị kwanyere onwe anyị ugwu anyị ama nnụ ọgụ anyị ga-eme ka udo tọrọ atọ dị na akwụkwọ nke anyị ga-atụ ife ọzọ dịkwazi ezigbo mkpa ka o si gbasa obodo anyị bụ Anambra bụ anyị na-atụ akwụkwọ a ka anyị tụọ ya otu ga-akwalite ezigbo ọrụ nke na-aga n'ilu n'obodo anyị tata site na ọchịchị nke Gọvanọ Willie Obianọ daalụnụ nne. ọ dị mma anyị na-ekene unu na ụdị pụrụ iche bụ Comrade Chukwuma Okpala Ezeukwu bụ onye isi oche na Ọhaneze Youth Wing nke Anambra Steeti daalụ maka isonye na anyị.
ọ dị mma anyị na-ekenekwa gị comrade Nonso Ọrakwe bụ convener gị nwa na-afụ maka Not Too Young to Run na Anambra State. Daalụ rinne maka ịbịa sonyela anyị. daalụ ndị be anyị tụọnụ vootu unu anụ n'ọgụ. Ọ dị mma anyị na-ekenekwa ndị be anyị ka unu si wee sonyela anyị n'ụtụtụ a na ihe mmemme Good Morning Anambra. Daalụ nụrụ nne. Afa mbụ Nonye Nwokoye. Afa m bụkwazi Chidimma Ọranwa. Daalụ na rinne n'isonyela anyị.